They meet in the middle and now for you. So why won't I be there? Hey. We are one family. Oyi la deze ndi mili. Oyi la deze ndi egumo. Oyi lo yili odika mame wota. He shock you. Wanna come in chat. Oye Selena. Oye Selena. Oye Selena. Oye Selena. Selena bese wanyo. Bese wanyo. Oye mili. Alumna Obi wanyi kibie ezoba. Digital goddess. Okay? Ogugu. Of our time. Asim kamba Obi maka ọ na-adị mma asị na ifo yin na-eme n'ụwa. Ibe na-ezu na-eme nwanyị anọrọ n'ime na bụ ife abayasịrị. Ịma na nkwodoro nnukwu nkwado anụ nwa nna akwado maka egwu ọfụ ụmụ na akwa. Asị na mma achọlili abịa. Mana ịma na ụfọdụ ndị ụfọdụ na-asị na ọ dejelu mmadụ ife na ya na onye nke a na-ese okwu ya na ndị eze nwaanyị ya na ndị sere ya na akwa na-esezi okwu ndị gwazi anya onye ntamu na-achụ ife anyị na-eme akwa anyị bịara ajọ n'ibe anyị na-eme mụ na ONYEOMA TOCHUKWU na-egwu bụ dibịa bụ egwu akụ na-agwa m okwu nwere agwụ nwa agwụ mana werugbo na ekumeku wezikwa ka nkwelu ndị all my enemy a na-emezikwa na-enwezikwa datụ ngene na update maka na nke anyị ka ya eme ka nke onwebeghị ebe ọ n'ụwa ọgbanje na-agwa m okwu onye atamụzina Zekene kwa munu aka mbo nwanyị ka ibi obi ezoba digital goddess Ogugu of our time. About my messages online, even Muslim can na-ekwu nwere onye nna ekwu okwu maka ya. Ono an inspiration. yes Even Muslim na biezi Igbo bi Igbo. Ma ọ na-eme atụ inu nka nkata. Onye ala sno ya ka na. onye ikusigo So na dibe ni na-egbu otu atụlụ. Otu esi wee bịa na medical doctor, onye ọ na-abụ doctor. Nwa nwụzi na-edi mperi ya ama. So n'ife na-ezi ndị mmadụ bụ onye ọ na-amala ebe ọ na-azọ bụkwa ndị ife ọ na-eme. And ndị dibe na-adị eme ọfụma ka through my teachings wee change ya. Akwa the younger brother to me. Na if not that I am so fresh. Na ebe bịa na mgbe amụrụ akwa na mabigo nwa agbọ. No mmụọ na-eme m fresh. Mụ na akwa na-esekwa okwu. Akwa bụ onye nke m ka ọ bụ. All of them. Mụ na fa dịcha mma. Mana ife na-akụzi Igbo ka onye ọbụla mara ebe ọ na-etinye ọkpa. Ka ịmadị ife na-eme. So ndị na-agụ kepu na mụ na akwa na ezi mụ na onye na-alụ mmiri aka enwe mmiri ka mụ na-ezobịa na-ese mụ na-ezobịa na-ese all of them are in good time. Mụ na mkpọpụta ụtụtụ ziri m si nje ezie ndị mmadụ njidezie na mgbe nwere Elijah, Elisha, Daniel ndị amụma Hezekiah onye ọ na-perform na his own platform, yes his own style. So as onye amụma mbụ of this our present time, Ogugu ambo even more than can na be. So I am not saying it to hurt anybody, but I'm saying it to inculcate change into our present generation. So what I'm gonna do I can't book on one to keep your ears open. These two goddess of our time. you want me so yeah double yabu na Okonye nke mo ke why won't I do that? okay pamalo Okonye nke mo ke ma bia rozi kere ya bia. Okay, but I'm so happy. I'm so happy. Makana mụ na ndị mmụọ na-akpakọ. Ndị mmadụ sipu m n'anya. Na asị ọtaba ndị agwara ya ndị ngwara ya nwere ike iji okwu street. Asị ọtaba ndị azọ ndị nzọrọ ya akarị. Maka na m na-arụ n'ele. Nke nna m alụta nwụsị na ebe ihe eche. Ya. So ana m ekele Chukwu onye mere ka anyị dị otu a. And ọ ya dịla ya mma. Ifele egwu anụ nwere na-esi. Ihe tide ka ndị ọsadebe bụ ndị anyị bụ ndị tile egwu gboo. And ihe aka nka karịa afa. So that onwe ndị egwu na-ebidere nyekwa the history of music. Ya ka nna ya oke Chineke nyebe ndị dibịa amamife. Ka nwee ike na-eso usoro ndị Igbo ka anyị ka nka wee kọọrọ ụmụ anyị ka anyị esi wee mee. Ife dị na-abụrụ ego. Ife dị na-abụrụ ego. So ana m ekele for ịbịa today bịa lute m. Daalụ.
onye ọbụla na Bullion Band this Sunday na-akwụ mesoro anyị ka ekele Chukwu nwa anwụle ọnyanwa a sị m onye agbochizere mmadụ ma otu a ka ọ dị n'ụka ma ndị egwu because ma ndị dọkịta ị na-agwọ ọya na-egbochi arapụla ihe aja ofu onye maka ụwara mmadụ na ka ya agwọrọ ọgwụ mmadụ na ka ihe etiri egwu na ihe eme ka igbochiri ọnya so anyị bụ ofu anyị were n'obi Chineke were na-aga n'ịfụnanya so onye ọbụla mara ebe ọ bụrụ na omenala mara gị follow footstep nwaanyị ka ibie nke ọbụla mara gị chọba ndị na-eme ka ya understand adị m eji pride onye ọbụla n'ọrụ ya but what I'm saying is what the spirit has teaching me can now talk to me and I believe that two people will pick from there and stand firm ka anyị dị ndụ bụrụ mmadụ kenekwa amụ ọ ga-amara unu mma aka mbụ obere nwanne unu bụ Onyeoma Tochukwu Nnamani Nweze ọgbanje egwu one of Igbo land ọ dị Igbo blue fake ukwu bụ anụmanụ mụ na mmiri agụ na-agwa m okwu ọgbanja na ndị mmiri na Chukwu usoro ebi